Gọọmenti Anambra State ekwego nkwa na ya ga-aga n'iru na-enye nchekwa nakwa nkwado nke a ga na-enye ndị ji otu afọ were efe ala nna anyị n'oge niile ha ga-anọ na steeti a. Osote Gọvanọ Dr. Onyekachukwu Ibezim mee ka amata nke a na National Orientation Service Corps NYSC Orientation Camp ha n'ụmụ awụlụ nakwa mba ukwu North South. Ka ọ dịgodu o ji ohere a wee mechie ya bụ ọzụzụ nke batisi nke ndị stream 1 ndị ji otu afọ wele efe ala nna anyị. Onye ọrụ anyị Manuel Okonkwo n'ebe ahụ ma weta ozi a. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kenere nnọọ ndị ahụ ji otu afọ wa na-efe ala nna ha na mbọ dị iche iche ha na-agba iji wee nyere gọọmenti steeti a aka ịlụ ọrụ dị iche iche, kwere nkwa na ọchịchị Ọkammụta Chukwuma Soludo ga-agbanyesi ike ịga n'iru n'inye ha nchekwa ruo mgbe ha fechere ala nna ha na Anambra steeti. Dọkịnta Ibezim chetara ndị ahụ malitere ọhụụ iji otu afọ wee fee ala nna ha na Anambra steeti na ọ dị ezigbo mkpa na ha gbanyesiri ike lụọ ọrụ ha nke ọma, ebe ọ gwara ha na ọ bụ na ha lụọ ọrụ ha nke ọma na ọtụtụ n'ime ha ga-abụ ndị Anambra steeti gọọmenti ga-enye ọrụ oge ha fechere ala nna ha. Osote aka na-achị steeti a jizi ohere ahụ wee chetara ndị ntorobịa Anambra na ọchịchị Ọkammụta Chukwuma Soludo na-agbasi mbọ ike ime ka ndị ntorobịa na-edebe iwu na steeti a bụrụ ndị ga-enwe ọrụ nakwazi ihe ndị ọzọ dị iche iche ha ji enyere ndụ aka. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Acting Director General nke National Youth Service Corps NYSC bụ Oriakụ Amaka Ehebo, nke ọ bụ onye otutu anya ya na ya bụ ihe mmemme bụ onye ji ọkwa State Coordinator nke NYSC Anambra bụ Oriakụ Blessing Iruma, kpọkuru ndị ahụ malitere iji otu afọ wee fee ala nna ha ka ha bụ ndị ga-agbanyesi ike iji obi ha niile na ike ha niile wee jere ala nna ha ozi ma chọpụta ụzọ dị iche iche ha ga-eji wee mee ihe pụrụ iche n'ebe dị iche iche ezigagasị ha ijele ala nna ha ozi na Anambra steeti site n'ụmụ awụlụ mba ukwu nke dị n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.